ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere ekpere mbụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata, ngwa anyị ji eko agaghị aka anyị, ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị gbuo n'aka nri, anyị ga-ebute mma, anyị gbukwa n'aka ekpe, anyị ga-ebute mma. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko gbanị ya na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike si na ya ahụsiela anya nwaanyị o ji ego ya wee lụ wee na-eme ya ka a ga-asị na ya abụghị mmadụ. Ihe ọ fọdụrụ Ada bụ ịkpọ Chike ka ọ bịa bughapụ efere ya na enyi ya nwoke ji wee ri nri. Ka ha risiziri nri, ha jikere, Ada wee chọọ otu mpempe akwa na-acha edo edo wee yiri, nke na-amụkesị amụkesị. Oge ha jikechara, Ada buru ụzọ, enyi ya nwoke ahụ na-eso ya n'azụ. Ka ha pụtara ebe Chike nọ, Ada wee sị Chike ka anyị jee egwu abalị. Chike atụpụghị ọnụ, ọ maghị ihe ọ ga-asa Ada na nwaanyị o ji ego ya lụ ka nwoke ibe ya bịara n'ụlọ ya n'anyasị wee duru ya wee pụta. Nwunye ya wee were ọnụ wee na-asị ya ka ha gaa egwu abalị. Chike ekwughị okwu ọbụla. Ada wee sị ya, Chike ọbụna ịnụghị ihe m na-agwa gị, asị gị ka anyị gaa egwu abalị. Chike wee fekee n'isi. Chike mechara mepee ọnụ mana ọ maghị ihe o kwuru, kama na ihe ọ ma bụ na ọnụ ya mepere mechie, tupu Ada na enyi ya nwoke wee kodo onwe ha aka wee pụọ. Ka ha rụziri ebe a na-agba egwu, ndị enyi Ada ndị ọzọ hụkwara ha na ya na enyi ya nwoke nke a bịara egwu n'anyasị ahụ. Ha bịara nọdewe ha abụọ gbaa ha okirikiri. Ọ dịghị onye na-ewe iwe ọbụla n'uche ha. Ada bụ akwụchara ọha, onye gburu ibe ya egburu. Nwanne m, aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị nta anyị achụọ n'Owere Nchi. Cheta na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.